One house, one house. Let's go and look at this. We go one house. Whatever you are doing, please. Jere, jere, jere. Jere, not my idea. Jere, not my idea. Hold on, jere. The Imperial. The Imperial. One family. The Imperial. Ụmụnne m, ọ bụrụ na unu n'anya anyị ama onye anyị gara abịa, anyị ama na ya igwe igwe. Biko, werezie microphone a kọwara anyị ọdị ego, kwuo anyị afa, gwazie anyị ife anyị ejide ame anyị bido ebe a. Imperial. One family. Imperial. One family. Chairman of the Romanian Imperial. Leading for humanity. I'm very, very, very happy receiving you today in my abode for such a solidarity visit. It is visit of encouragement. Seeing you around makes me bolder. Ịma na nwata nna ya ghara ohi na-abụ oje elu ebe ahụ were ụkwụ ọwa ọwa atọ. After all, onye ya eji report agogo nna ya na ọ nna ya jiri ya ife yara unu ziri ife na-eme. So seeing the selected powerful billionaires of Igbo land in my house today is a great encouragement. Not just billionaires, but billionaires that their objective is what? Touching lives, touching humanity. I belong to this family because of the objective of the family that has to do with touching lives, touching humanity. I know this year's EGM is a day set out for this family to go and commission so many schools built in the five states of Igbo land. Schools, every state has a share. A na-ekwu ekwu, a na-eme eme. A na-eme eme, a na-afụ n'anya. Ndị Imperial sodoro schools na the five states of Igbo land because we know and we understand the importance of education. Many of us came from a very poor background. Many of us came from a very humble background. Having come from such a background, we don't need anybody to teach us that we should touch lives. We don't need anybody to teach us that some people are having problem of education, paying school fees. As far as we are concerned, as the members of this club, of this great family, we will not want to see anybody that will drop out of school because of poverty. This is our objective. These are the people that when they see people suffering, they cannot sleep. When they see people dropping out of school, they don't feel comfortable. That is why we have scholarship scheme that is covering the five eastern states. How many per year? 250 or And today we have 1,262. As at today, we have 1,262 students in our scholarship scheme. Why I take my time to explain this is this will go on social media. When they see these drinks, they think that they may think that we are all about drinking. But let me tell you that this family, we have a lot of things that we have in the company to do what? To touch lives. So I welcome you today to my residence. I welcome you. You are coming today. I must tell you, I am fulfilled. I am fulfilled. Because when anybody that knows me, anybody that knows you and sees you behind me, we know that I am a big way. I mean business. We mean business. Yeah. Imperial. One family. Imperial. One family. Ife a bụ obere ọjị nwe dịka anyị nwa presido onyeizana ịgbabasịrị ya akwa biko, mana ka mkpọ nke a pere mpe, nke a bụ pineapple juice akwọrọ akwọ, ọ bụrụ atụghị ha ya anything, maka na ihe ndị ọgaranya na-eli anyị achọghị ka atụnyere ife. Nke a dị ya, nke a nụnwa bụ watermelon akwọrọ akwọ, nke a tụnye ihe ife ụdị a mighty mighty na ala ọ nwere ihe ọ na-ada atụ na ọ nwere ọ kwụsị ọ kwụsị ike nke ụmụchu ọ gbabara akụ n'ọnwụ ọdụna nwere oko obuso na n'Igbo ike ngwọ Advance Limited ọnụ n'enyi alọ indolimenti indolimenti Nwachukwu na amara ọjị celebrity in Royal Majesty Eze ndị Igbo na Japan. I remember. I remember. Ikenga, Isiagu, Ebonyi State, Igirigi, Ejowe, Egere Jiji na Nnewi, Akaralis Laboratory, Ebube Arọ, Ebube Arọ Chukwu, Ikemba Arọ, Eze Chinachi ha, Mmanwụ na nwa. Research, yes. Our second, our first BB on Abifa. Nezie Barrister, our general secretary. This one, I'm not My designation is the chairman of the Imperial Commanders Council. Most prestigious so no so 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 Edozipụta niile ọrụ. So igwe dị na isi ife anyị na-eme na ihe gbara ndị mmadụ ka mee ka ha malụ ndị ọgụ ọbụla chairman of the Permanent Council of Imperial Family. Daalụ so much. Anyị afụghị ihe nyere anyị ka anyị wee zụta anụ ahụ. Anyị sị na mmanya nwa mmanya a, ihe ọbụla ekwu na anyị ga-ebute uru, ịhụnanya, rite akụ na ụba n'afọ a na nke ọbara mmụọ nsọ. Ọgbabara n'anwụ. Celebrity president. Ngwa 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 ngwa. Kedu ebe ọ na-ebe ebe? Nọnụ nọnụ. Igwe. You are welcome. You are welcome now. Now you are welcome. Sir, one don't. Ọ na-emesa akwa bata Imperial ka ife dịrị gị na mma. N'ebe igwe ka anyị nọ. Our incoming senator of Anambra South. Ọ ya-eme. Ife onye lile eze ya bụ ọ ya-eme. Okay. Our Imperial ka dị flag number one. Ịgbatịrị enyi na ichida. Ịgbatịrị enyi na ichida. Hey! Nwoke kwakwa. Eze gị ka eji ama atụ. Elohim. Ọgakwa. Oge nwayọọ kwa. Eze gị n'isi nwanne. Elohim. Ọgakwa. Ị na-agụta na ị nọrọ n'Imperial na ife gwara ihe. Ị na-agụta na ị nọrọ n'Imperial. Eze ndị Igbo. Nke onye na-eme n'ụmụ Chukwuma, nke onye na-eme n'ihi ọma. Chukwuma nke onye na-eme n'ala ihe ọma. Nwachi na-emere n'izu ọfịa. N'izu ọfịa. Lekwanụ nwachi na-emere. Igwe brand gị na-arụ. Igwe. My incoming senator, thank you very much. Brand dị active. Oh. Nwachi na-emere. Ala afọ gara ya tupu eji ebe gị. Ịmara mmadụ ịgbala onye nọ n'Imperial. Agụụ ga-egbukwa gị. Ịgbara akụ n'anwụ. Anambra South, leenụ ma incoming senator. Anyị nọ n'obi ya. Ẹni ìdìbò ọ̀la. Ndị a bụ ejesi ọgwụ dị na club. One. The celebrity barrister. Anyị kwuru gị ọga papa. Agụba nze na na. A ga-ete pound. Oh yeah, come back, come back, come back. Everybody back, back, everybody back. You want to wait to camera again? Wait to camera again. My name is Ebuka Onunkwo, Lekwanụ ndị Imperial ji wee dị ebube. First Lubricant Industries Limited, and the candidate of Nigerian Democratic Congress for Senate Anambra South. Today, I am receiving the members of Imperial Philanthropic Family in my abode for a kind of solidarity visit to show me that they are behind me, they got my back. Okay, during the president's opening speech, he made mention of you being a very strong contributor, or would I say Yes, a financial I supporter am the to the chairman of Imperial Commanders, the Commanders Council of Imperial. Commanders Council is the brain behind the heartbeat of Imperial Philanthropy Family, and I happen to be the chairman of the Commanders Council. Okay, before today, we went to Ebonyi State to commission one of the schools built by this family, which is also a contributor. Well, what do you have to say about it? Yes, building schools, supporting education is one of our primary objectives. In fact, if not the principal objective of this family, because many of us, we come from a very humble beginning, very poor background, but God, in His infinite mercy, has blessed us in a tremendous way. So we don't need anybody to remind us to remember the poor. We don't need anybody to remind us that some people are passing through difficulties of paying school fees, supporting their education, you know. So we decided that even though we are blessed, we are not complete until we have our brothers and our sisters educated, we have our brothers and sisters get something doing. So that's why we map out some sum of money to be taking care of the indigent students, take care of less privileged ones. That's one of the major reasons why we are in this Imperial Philanthropic Family. Okay, let's deviate a little. You are the candidate of NDC, the next senatorial election. The last one that was happened, we heard, we were there. The delegate said, allow us to exercise our vote. We are in support of Ebuka Onunkwo. Now you said, if I can be doing this with my private money, what about when I get to the government? I think I'm going to deliver. Today now, you happen to have the ticket for the one of the most feared opposition party. Are you hopeful? I am more than hopeful because my strength relies on the people. Sure. The people are clamoring for me. You know, I promise my people that I will be in the ballot. And they are all hoping to see me in the ballot to show me the love. You know, for over 30 years, I have been in the life of philanthropy, and people have been looking for a way to pay me back. I've never contested for anything before in Nigeria. This is the first time. So people are hungry of, you know, what can we do to pay this man back? So I am not surprised that everybody is ready to vote for me. In 30 seconds, talk to your people in your senatorial district. The people of Anambra South, this is Ebuka Onunkwo, and as I always tell you, my word is always my bond. I'm coming out, as you know, to represent you in this forthcoming election, and I promise you that I will never fail you. Those things you know me for, I'm going to double it. Sure. I'm going to make you proud. I'm going to make you happy. I will never disappoint you. Just give me a trial. And you'll be convinced. Thank you so much. Your name again, sir? Your name again? Your name again, sir? Gwazie ndị okenye, gwazie ndị okenye anyị ndị a na-akpọ gị nwa nwaanyị nkwọ elu ya n'asụsụ ha ga-aghọta. Okay, Ife anyị kwuru kịta. N'asụsụ be anyị, dịka ndị Anambra South, ana m asị ka m gwa unu na mụnwa bụ Ebuka Ọnụnkwọ, dịka unu ma, okwu m na-abụ etu ahụ esikwu ya, amen na amen. Ee, okwu m na-abụ kpọmkwem. Ihe ọbụla m kwuru, by the special grace of God, ana m emezu ya. Mgbe ejighị eji eje m biri ebiri. You Ị na-ebi understand? ebi. Mma ha agharịkwa unu, mma anọchite anya unu, adụ mbụ eme ife a. Ọ bụrụ na nwa unu nye m opportunity, m wee gaa na red chamber wee sị ka m nnọchite anya unu, ihe ọbụla bụ ihe bụ ihe kwesịrị irute unu, oke ama nta ya, ntụtụ ama ntụ ya, mma ewegide ewulite ya unu aka. Ana m emebu ihe a mụ wutie ego nke m. Ọ na-abụzi Chukwu nyezie aka, aka m ruo na m ebe anyị anọkwu okwu ka adọta adọta ihe anyị eji wee kwalite ndị youth, kwalite ndị ihe na-esiri ike. Ọ na-abịa ka mma ahịa emetụ adụ m ime wee na-eje n'oke. O nwere ife ya eme ihe ọbụla bụ ihe ga-erutere unu. I am Ebuka Ọnụnkwọ. My word is always my bond. Thank you so much. One minute, sir. Before we came here, Mba, off camera, before we came here, we took a resolution. Off camera. At the time, we were putting up, every one of us. Guy, over. Onwe ndị na-aba n'anya ebe a.